Ndị isi gị ga-ekwu mma. Ọ nwa mgbe nta, nwa mgbe nta. Ọ naghị adịgide. Chineke ga-enye gị ji ọgwụgwọ nsọ, ji ngọzi, ji amara. My Lord, you are the Alpha and Omega. My Lord, you are the Alpha and Omega. Whoever you bless shall be blessed. Bless me, O Lord. Whoever you bless shall be blessed. Bless me, O Lord. Jesus, you are the Alpha and Omega. Jesus, you are the Alpha and Omega. Whoever you bless shall be blessed. Bless me, O Lord. Bless me, Lord. Shall be blessed. Bless me, Lord. Everything is in your hands, Lord. Oh. Everything is in your power. You have the final say. You have the yam Lord, you have the and the final say. knife. Jesus. Oh, you have the final say. Give me, Lord. Alpha and Omega, beginning and the end. Yes. I know you have the final say. Jesus. Jesus. Bless me, Lord, with my all share. Bless me, Lord, with my portion. You have the final say. Lord, you have the final say. Jesus. Whoever you bless shall be blessed. Oh, whoever you bless shall be blessed. Oh, whoever you bless shall be blessed. Oh, whoever you bless shall be blessed. Uri bashira baba yara bakuri basari kiri bashiba. Oh Lord, bless our parents. Oh Lord, bless our children. Bless the doctors and nurses and the patients in the hospital with the healing power. Bless the teachers and the students. Bless farmers and their products in the farm. Bless drivers and their passengers. Barrow pushers, priests and reverend sisters. Bless the adoration people. Oh. Bless us with the yam of healing, life, favor, breakthrough, signs, wonders, and miracles, fertility and total salvation. Unto you I say, Shalom Leka. Healing. Ka warkar da ni, ya mai warkarwa. Ubangiji, kai ne mai warkar da ni. Ina roƙonka ka warkar da ni. Kar ka bar ni in mutu. Ina son in rayu. Ka warkar da ni, ya Ubangiji. I am claiming divine healing for you now. Receive it. Jesus, Uribashi, Mesaya m wee Uribabasi, mesoma dị nsọ. Ayara mama. Mgbanụ n'oge ruola. Ureboboshima. Ụzọ gbanụ m ọrịa dị m lee. Ụmụ nwanyị dị ime, onye nwe m nọ. N'ala ọgwụgwọ nsọ. Mgbe ha ga-amụ nwa ha eburu onyinye. Nwachukwu. Ndị na-enweghị nwanne bụrụ nwanne. N'ala ọgwụgwọ nsọ. Nwanne ụwa juru ya eburu onyinye aka ọkaka. Obi agbawala m o, papa. Ị ga-ahapụ m ka m dịrị etu ala? Ịhapụ m o, atọrọ m atọ. Ọgbọla, biko bịa gwọọ m o. Ịhapụ m, nke m agala. Onye nkasi obi, bịa gwọọ m o. Uribashira Baba Sama. Ọgbọla, biko, biko. In Isaiah 33:24, the Lord says, "None in Zion will be sick." People of Zion, receive your healing. In Exodus 23:25, the Lord says, "I will remove sickness from your life." Receive your healing now. In Exodus 15:26, you say, "I am the Lord that healeth thee." Abụ m Chi na-agwọ ọrịa unu. Ndị onye ọrịa, nara ọgwụgwọ nsọ. Onye ọrịa. Ebise gị aka na mmụọ. Nara ndị ọgwụgwọ nsọ. Ọgwụgwọ nsọ abịara gị. Receive your healing now. Oh, Eruola m uju, asọla m ude. Gbanụ mara m, lekwe ndị ọrịa niile. Nara ọgwụgwọ. Oh! Akwara m o. Uriba Anụ mara m o. Shira baba yara Ebela baba. m akwa. Uriba Akwara ale. Shira baba yara mashi. Akwa n'ebe ndị bekara ele. Oh! Arụsịkwaghị m, elele onye gị gwa m ne. Yara Onye baba. ọma nwere obi ọma, kwa anụ mara m Baba o. Shira baba. Papa mee. Chukwu m nsọ ee. In First Peter 2:24. Ebe anyị je nọgale. Ọ bụ chi na-agwọ ịnyanya. Ikuku Apa Jizọs agwọ naanị. onye ọma ga-ama m. Apa Jizọs agwọ. Okoro mara mgbale. Nara ọgwụgwọ nsọ. Nara ọgwụgwọ nsọ gị ugbu a. Nwa ngwụrọ kụnye gawa ije. Onye isi hụba ụzọ. Nke onye nwụrụ anwụ kunie n'aha Jizọs. Uri baba yara bashira baba. Raphael, Oh! Raphael, my healing God. You said if I serve you, you take sickness away Ràn mí from lọ́wọ́ me. Olúwa. Come and Ràn mí heal lọ́wọ́ me, Olúwa. Lord. You wish Má jẹ́ above kú all Olúwa. that I be in good health. Mi ò lè kú Olúwa. Come Ràn mí and lọ́wọ́ Olúwa. touch me. Come and heal me. Come and touch me. Come and heal me. I don't wanna be sick anymore. Ọgwa m ike wuru dibịa. Our God is a specialist in impossible Have cases. mercy. My people receive your Have healing. mercy, oh Lord. You shall not die, you shall live. Balm of Gilead, balm of Gilead, balm of I Gilead, believe in the heal me, miracle Lord. working power of God. Healing is the children's bread. Do not deny me the healing bread. He does Your not change. knees are for the healing of the nations. He healed Mighty Naaman. healing God, heal me, He can Lord. heal you. He healed Bartimaeus. He can heal you. Come and heal me, Lord. I need your anointing. Receive your I healing in need faith. your power. Receive the I faith for need the healing. healing from the sanctuary. Oh! I know you can do it, my Lord. Oh! Come and do it again. Ore bobo shira maya baba sari. I want this healing. Be healed in Jesus' name. Amen. Ya Ubangiji ka tashi mini tsaye. Chineme m Ka yi mini abịa wannan yakin. ndị iro gbara okirikiri. Olúwa. Asị gị bịa buru m agha na ndị iro gbara Benjamin. okirikiri. Fẹ́ ṣẹ́gun. Akwa aja na-ahụ ọgụ bịa buru m Chineke agha. bịa buru m Bịa agha. buru m agha na asị Onwe gị ihe bịa ga-eme ma buru m ewezuga agha na ndị iro gbara okirikiri. In vain is the arm of the flesh. Who will lead me face to face to Edom? Who will enable me to conquer the fortress? Come, O Lord, and the walls of Jericho will fall. Bịa buru m agha Ezi nna Chukwu. gị ka m na-akpọ. Biko Chukwu. Biko bịa buoro m agha. Agha ndị isi ndị otu nzuzo Ọrụ m ọgụ, onye nsọ. n'ebe ndị amoosu nọ. Biko bilie ka dike. Bịa ya saa atụmatụ Ọkụ ha. mmụọ nsọ ka ọ buoro m agha. Bilie ka dike. Bịa buoro agha ya, Chukwu. Gị, o. Ya saa atụmatụ mmụọ ọnwụ ike niile na ihe na-egbochi aga m n'iru n'ebe ụmụ Chukwu nọ.